Okay, listen. Okay, well, let me just make some commentaries before. All right, ladies and gentlemen, good afternoon, good morning, depending on where you're watching us from. We are live here at Ogbe in Ahiazu, Mbaise local government area of Imo State. If you are just joining us, we are live in Amaorji, Ogbe in Ahiazu, Mbaise local government area of Imo State. Where we'll be having the traditional marriage rite between our sister, Miss AMARACHI AMARIS UZOSIKE OSUAGWU, and his husband-to-be, Mr. Chidiebere Kenneth. Today, let's hear from our good day, sir. Please tell us your name and tell us what's happening here today. My name is Amaorji. I'm on Ogbe. My brother Venatius. I met him in America. Village here. So now I came say when I went to wine and I go say we are wine in a very you watch the settings our settings they make traditional wedding. So it's just like a traditional wedding today. So everybody is happy. And see Chineke na onye na me ihe ọwụla ya dị mma ka Chineke nna gozi ụmụaka ala abụọ ka nwoke na ka nwaanyị otu onye na nna jere mọkwuru ọkụta ga-eji mọkwuru dị ndụ ogologo aha Jesus Christ wee zaa anyị. Amen. Ezinụlọ ya nkwa na nga all compare with three kindreds ụmụ nwaanyị adawa ụmụ nwaagụ that ụmụ nwaagụ is Osagwu family, Okereke family, and Nwamulo and family. Behind me, can you tell us those that are coming behind us? You watch now, and then now. The people are coming now. Our in-laws from Ogbe. They are all coming from Ogbe now. All right, announcing the arrival of the in-laws to the Uzosike Osugwu family. They have just arrived. All right, this is the arrival of black and white, right? You are. I've sent him the link, so he's supposed to forward it to. I've been calling the number and he's not picking up. Okay. Are you sure you've not been calling Ogbe? Okay, let me forward it to my other website. For this it's nice.
Gospel. Sorry, Malcolm. Just keep it like this while I forward this thing to you. Ole that boy. So you gotta be very careful now. Don't just move anyhow. You know plug this in again. This phone might be the major thing. This program will so off. You know the charge. I'll get Bob and they will soon bring lights. Just make the phone there. How will I know it's charging now? How will I know it's charging? The voice name is voice name is Kenneth Chidiebere. Why the voice name is AMARACHI AMARIS. To serve them. Tell your mic no dey charge. Tell your mic no dey charge. I say I know I can bring my mic because I fit still plug the phone while the mic dey on the phone. No, I'm live. Okay, want to. I didn't link.
So let's go now. Yes. Are you going to? Okay. You not long again back again. Okay. Okay. The final. They for close, just be more close. Okay. I don't try to use it. Okay. Yeah.
I'm trying to some position. I shall know what I so we have to buying Ogbe people no Japa and Shino not the no Yamu chairman is not a chairman of the meeting today in the Panda and no Padre, Shagoshipa, not a chairman, chicken briefly. Action start. Distinguished cameraman, Comrade Sam C. Akamwa. I knew window Mauka, they mean. I knew better, Bello 101. And they were panelli and in my room, okay, near how would that be Amaorji Cowboy. That family of Amaorji Cowboy, there were so many other families. One of them, Okereke, can 101 with the evening there. I'm very happy to be here for this traditional marriage rites. It's something that is being encouraged everywhere. I say, when I'm one you want to do, that's one I got one. I shall be a minute, and be waiting. We kept what I have. And then, when they say, maybe I need better. Okay, I ran my referendum. 101, yeah, one you Gaga Hamu, Gaga Hasufu, Aga Hamu, Komo, Ayana, Chineke, she and the Minamo, I go Zelango, Sineka goes a plan, I go there. So I got Gajimu, he baby, Maga Bapamo, here, Paludina, I got Bapamo, they were. Happy, stop Conversation with
These are the kinsmen of agenda. One of the elders, Paul of Haram. He is one of the youngest chief. One of the youngest chief. I'm the chairman of the military. Today, the 6th day of September 2027, we welcome our in-laws all the way from Ogbe, Imo State. As far as they are from Imo State, they are not visitors. We ourselves, we are from Imo State too. In a special way, we are recognizing the presence of our able brother in-law, who happens to be the executive chairman of Mbaise local government in the person of Barrister Ihikumere.
You're welcome in our midst. Kuko kai korani aka. Abo Mbaise local government chairman Paris di ku mene. Owo go eba. Ayi wo ko ebe. Yes, you ku mene ala RITE. Ayi abra no nyowo. Ndi oga ayi na nabatu no because we dere. Ayi na si chukwu gozie na ayi ni na Jesus. Ndị ụlọ awezokwu no kana apụta ayi na nabata kwuno. Chukwu gozie kwuno na Jesus. Ya wo diko sitere dika mmara. Ndị nne mama wala chi makwado no mmanwụ ihe anyị bịara taa ije ọma ya wụ dịka o sitere dịka mmara na anyị gbara moto bịa ebe a anyị agakwa na chi ime anyị ga-eme anyị wee laa na anyasị ya wụ anyị agakwa na ịhapụ omenala anyị dị n'omenelu ya wụ dịka o bidoro ugbu a anyị echere ọjị ndị ọga anyị ọjị n'ihu anyị ga-emebe n'usoro otu o si kwesị ekwesị anyị awa aka gị tiri anyị aka n'egwu ebe a komita one after the other na-ekele chụrụ ya dịkwara ndụ na mmadụ aha Jizọs unu na-enyere enyekwere dịka ewe eziokwu unu enyekwere ekele ga-enye ebe ọbụla enye ebe ọdọ ma ejide aka ahụ ọdọ mana nkụnụ na-atụ ụnụ ga-enyere ka ewe eziokwu kwuo ka ebe eziokwu n'aha Jizọs ndị enye komita anyị ekele n'odo ya hụ dịka o sitere anyị ga-ebido n'ụzọ kwesịrị ekwesị site n'ekpere mmepe dịka m si kwuo anyị ga-ebido n'ụzọ si kwesị ekwesị anyị ga-ekpe ekpere mmepe ndị nwe ụlọ wụ ndị anyị ga-ile anya gị kpere anyị ekpere ikpechara anyị emechaa anyị ga-ego ọjị yerela bụ sọ dịrị ya wụ anyị ga-achọ ka prọfet na ndọgụgụ ọwụ ndị leji achụ mmiri si n'ele ekpere ihe ka asa mmiri na-ezote anyị ezo ihe na dịka ọla ezo adịka ọla ezo dee ya ya duo anyị n'ekpere ya dịkwara gị la mma pụta na foto ọjọọ dụga gị ịmakwa otu nne ji achụ mmiri ya dịkwara gị la mma. Praise the Lord. Praise the living God. Hallelujah. I need this and 121 a video opportunity. I lift up my eyes into the hill. From where does our help come? Our help comes from the Lord who made heaven and earth. God who trusted in the Lord and can desire, which cannot be moved but abide forever. As mountains surround Jerusalem, so the Lord surround about his people from this time forth and forevermore. Amen. Chineke nna anyị ihe niile anyị na-akpọkwu n'isi ndị ọgọ anyị dị na taa ya kwute anyị n'ume ejere ụmụ ọzọ ị na Ahiazu Mbaise local government anyị na-ekele unu unu bịara n'udo unu ga-alakwa n'udo o nweghị ihe ga-eme unu n'ụzọ. That is why I be were some 121 back ya niile anyị na-eme ọ Chineke bụ onye inye aka anyị na-asị ka Chineke gozie mmadụ niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ukokoro na ịkakọrọ na ọ dịghị izi ikpe ekpere amụla m sọmbọdụ e nyere ekpere si ya bee mbụ ya kpara maikrofonu n'aka maikrofonu anapụla ha ụlọ ala ọ dịghị izi mana o jisiri ike jisie ka ewu ike ya bụ dịka o sitere anyị echele ndị ọgọ ọchị n'ihu dịka m sikwa kwuo anyị agakwa ịhapụ omenala jide mewe omenelu anyị ga-agọzikwa ọchị agọzi nke mbụ ọwụ ọkpọsọ na ibi ere anyị ga-agọzi eji agọzi ma nke bụ ọwụrụ m onye nwe ụlọ ma onye bịara abịa amgide aka maka otu ka esi mee enwere taịtụl mmadụ n'ọhịa ma onye siri esi n'ụka nọ ebe a enwere onye siri esi n'ụka nọ ebe a ọ pastọ ọ reverend ọ wọsịva oge ekele dịrị Chukwu ya wụ dịka o sitere imecha gị nye m n'isi alụ gị agịga ekpere anyị ekpere ngozi ọjị ya otu ụlọ lọsiri gị ịtọkwa n'ime ya hụrụ nkatụ mmadụ n'ebe ya ka nara ikikere nye ya dịkwara gala mma
ndewo nọ biko anyị chọrọ ekpere gosi ọjị a ka Chineke were ọnọdụ ihe niile anyị na-eme n'ụbọchị taa bụrụ ihe ga-abụ iche. Ọ bụ n'aha Jizọs, ọ bụ n'ike na ọbara Jizọs. Chineke ji ike niile, onye kere eluigwe ka elu ụwa, kee nsọtụ ihe niile nọ n'elu ụwa. Anyị na-enye gị nsọpụrụ n'ihe dum. Anyị na-akpụ isi n'ala were nye gị, karịsịa mgbe ọ bịara n'oge dị ka nke a. Ha awụ ihe ọma nke mere anyị n'ihu n'ụbọchị nke taa, na abịara ihe gbasara alụmdi na nwunye. Ewepụta ọjị ka anyị chee n'iru Chineke. Anyị na-asị gị onye nwe anyị, ọjị bụ ihe ọma karịsịa n'ala Igbo. Ọjị na-ejikọta nwanne na nwanne, na-ejikọta omenala, na-ejikọta mba na mba. Na nke a onye nwe anyị na-asị gị bịa goziere anyị ọjị a. Gozie di, gozie nwunye, gozie ndị ọgọ, gozie ndị bịara abịa, gozie ihe niile a na-eme nga n'ụbọchị nke taa. Ebe ọbụla mmadụ ọbụla esila bịa ruo n'ụbọchị nke taa n'ezinụlọ a, Jehova anyị na-asị ije ahụ ije ọma. Ma anyị ga-anọchakwa nga wee n'ala. Ebe ọbụla mmadụ esila bịa, ọ ga-alarụ n'udo. Anyị na-agba n'ọjị a, anyị akpa udo, anyị akpa ahụike, anyị akpa ọganihu, anyị akpa nsọpụrụ Chineke, akpa udo, ọganihu n'etiti mmadụ ibe ya. Biko onye nwe anyị, ya ewu mkpụrụ osisi, anyị na-asị gị onye nwe anyị, site na ya mee ka ọganihu dịrị n'etiti di na nwunye, mee ka ọmụmụ bawanyere ha, akụ na ụba ga-eso ha, ogologo ndụ na ahụ isi ike. Ihe ndị a wụ anyị na-arịọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Thank you, Pastor. May your days be long. Ya ọ dịka o si dịrị ugbu a, anyị emere ihe anyị kwesịrị imeli. Dịka o si dịrị ugbu a, onye bịara abịa ka alala ahụ onye bịara abịa, onye nwe ụlọ fulu ala. Achọrọ m ka ị ka ake gị n'aha ndị nwe ụlọ. Ọ bụ n'aha Jizọs. Ọ bụ n'ikike n'ọbara Jizọs. Eji m aha ndị ụmụ ejere ngwụrụ Ogbe n'isi na ahịa Ahiazu na-aga ọjị a. Ọjị a dịka Igbo na-ekwu okwu, afọ onye jere ebe enyi ya ma ọ nwanne ya, otu onye kwuru ọdịnihu oge na nnabata. Anyị anabatara nwoke, nabata nwaanyị bịara ebe a n'ụbọchị nke taa. Ma ọ nọ n'ụlọ, ma ọ nọ n'ụzọ ije, ndị mere anyị ji gbakọ ebe taa, ka anyị na-ata ọjị a, ka anyị sata ịhụnanya, sata ọganihu, sata akpata enwere, eji atọ ndị ụzọ ije, ndị isi ike ndị nọ n'ụlọ. Ma onye tara ya ma onye na-ataghị ya, ka anyị niile tara ya, ma n'ime mmụọ ma n'eziokwu, ka ọ bụrụ ndụ anyị niile n'aha Jizọs Kraịst bụ eze anyị. Amen. O zuole. Adịka o si dịrị dee Pọl onwe onye gụrụla ma ndị nwe ụlọ, o wee lọchila ma ndị ka nwe ụlọ. Agwala m ndị ọ dịla aka dịbere ha m hụrụ ebe a, the chairman of Mbaise local government in the person of Barrister Inyukwume. Ọ nwere ihe m ziri ndị mmadụ ga mee, mana tupu nke ahụ eme, Barrister ya dịkwara gị la mma. Ya wụ ndị ọgọ anyị bịara abịa, ahụna m ka unu n'ebe. Pastor werela aka ọjị ya, o nwere ihe si n'esi, ahụna m gị chief ya dịkwara gị la mma.
dịka m hụrụ na Ahiazu hụ abụọ o nwere ezi na ite n'ebe a. Oke. Na-ekele achụkwanere m ajụjụ ebe taa bụ adịghị onye na-ama ọnụ. Buko bịa nwanne gị anwụ na bịa. Bịawa. Eze-elect ya dịkwara gị la mma buko. Adị ma mkpụjọrọ ekwujọ buko. Eze-elect Engineer Osondu Ogbe. Buko dịka mbere ebe ata jụrụ m ajụjụ so nwere esi n'esisi buko ọgbakwana na ọ gbarala m ya dịkwara gị la mma ị ga-agarịrị ije ehe na isi ekpere n'aha Jizọs. Ya wụ ndị ọ dị buko were na ọjị gazuo na anya onwere ezi n'ite n'ebe Mbaise zuole so anyị apụọla gaa Imo steeti anyị agazuole ya wụ buko ndị ọ dị n'aka. O nwere ndị ask me n'ebe a buko na-enye ndị mmadụ ọjị ka ha tawa ka a na-enye ha ọjị ka ha na-ata. Aga m achọ nwaba ilakwana agba ego ịdị adịrị igu. Aga m ala ike ka ha nọ na-ata ọjị aga m ahụ ige ime ngwa ngwa ka ha na-elobi anyị ya dịkwara gịla mma. Buko nye ndị mmadụ ọjị lekwana ụmụ nwaanyị na-ebe adịbụla ọjị m hụrụ ebe ahụ ma n'ihu Chairman Mbaise ekwuole na-ekwu obi fọ ma ọ bụla ihe m hụrụ buko ka olu na-ememe na ngwa ngwa nwaba. My man here with the lagging. Amagi Saka, I better want to come to complete. As I let you look at Kelegi, Ugo Marambe will go to Jew. As one day I was your man, Maya Zoya, Yagashiri. All right.
Hausa na-atọ ọjị, Yoruba na-atọ ọjị, ndị Igbo na-atọ ọjị. Ife jikọtara obodo onye na ibe ya. Daddy Governor, welcome sir. Yoruba na-akụ ọjị, Hausa na-ata ya ata, ndị Igbo na-eji ya eme mmemme. Anyị na-eji ọjị n'eme omenala, ọ na-efe efe. Ọjị bụ ife nwanne na nwanne na-eji eme udo. Ọjị bụ ife obodo ji wee mara ibe fa. Obodo niile nwere ka fa si emezi ife. Ọdịbendị ya bụ ife anyị na-ekwu okwu ya. Ndị ọgọ na-eme ọjị, ụmụnna na-ekwu ọjị, ndị nwanyị na-eme ọjị, okorobịa na-eme ọjị. Anyị nọ n'omenala, omenala ga-adị.
and gentlemen, we are still live where we are, due to network situations, we'll be switching to another source of, still on the same YouTube channel. You will still see us live. If this one goes off, another link is up. Please follow that link. We have another channel that is up. Please follow that link. We'll be switching power now to another camera angle. Thank you very much and God bless you. Please, we can switch the second link. We are live on the second link, or still on the same YouTube channel. We are still live. We'll be sharing the link. Please join on that link where we shut down this particular link. Thank you. ahụrụ onwe ha pịkọtakwa na ha ga-alụ di na nwaanyị
n'ime ya kwanụ anyị agakwala akwụkwọ anyị ndị anyị kwesịrị ime ebe ha na-abụ ekwekọrịta ala na ha ga-abụ anyị abịakwana hụ ndị lere anya n'ụlọ kwesịrị gba anyị akwụkwọ anyị ndị anyị kwesịrị ime n'ime ihe ndị ahụ ihe gbasara nke ndị amaala anyị emechaa na ụlọ ọkwa na-ajụ nna ikwu ahụ anyị emechaa na ndị amaala ihe ọkpọzi ugbu a nwantị ndị bụ nwaanyị dị o nwere okwu kwuru ajụkwa ajụjụ ọ na-arahụ ya arahụ ka anyị jụọ ajụjụ ndị Raymond Osuagwu ndị ya n'ebe a emerela ndị ahụ ọ nwere eme gị ị ka sị onwe ka ọlala ahụ anyị hụ jide gị amaala bụ na ahụ ekwuru ha ijikwa n'obi ikpe ya aka o nwere nkwa ikwere datị ya bụ ihe gbasara mmanya ọkụ anyị si adịa nwata anyị jikwa ya bịa ọla otu onye ndị kwuru ndị nwere ngala ala na-ajụ ọchụ ajụjụ na-agụ agụgọ mgbanị na anyị nọ nga nke mgbe gịsa bụ otu onye ọbịa weta anyị nọ nga anyị zuru ezu ịga anyị manya ya emere ihe ka emere na ahịa nkwa ha kwere sọ ọmụmụ ga-ime na ọkwụrụ ọmụ na-emetabili anyị ajụọla dịbịa Raymond Osuagwu ajụjụ ya sụwa na achala niile